Aha, ama m ya. Na onye ndu inyom ahụ, ọchịagha nwanyị, onye na-emezi nta, ezi nnyemazi, adụgbọrọ, lady, nwunye nna anyị, Bright Orihe, Bright Elekwa, ịkọrọ m aka na ama m akwụkwọ. Ngwa, o nwere onye ọzọ? Omena n'afa nna. Biko, ndị afọ ogo gị na ndị afọ eze nwanyị ogo gị. Ndị branch gị. Aba branch na-ege nụ ntị. Aba branch na-ege nụ ntị. Ndị afọ ogo gị, ndị afọ eze nwanyị. Ogo m ga-asa aka. Asaga, o nwere onye asaga nọ ebe a? Ehe, biko bịa, onye asaga home branch bịa ka anyị ka a ghara ịfụ ya aja n'anya. Maka ịma onye gara igwe lọtasị anyị na ọ hụrụ vision. Anyị esoghị ya hụ Chukwu. Ndị afọ eze nwaanyị asaga. Eze nwaanyị a na-asa aka m zara ụmụ otu. Ehe. Eze nwaanyị asa aka Mrs. Mrs. Mercy Ijeọma. Biko ndị anyị ụmụ oti asaga n'ebe a. Ndị anyị ụmụ oti asaga n'ebe a. Biko anyị ama. Ọ sị na ya nọ na vision ji Chineke, ọ sị the Lord spoke. Ihe o kwuru ọ bụ eziokwu? Ụmụ oti, ụmụ oti. Eze nwaanyị. Mrs. Mercy Ijeọma. Mrs. Mercy Ijeọma ọ bụ eziokwu? Biko eze nwaanyị. Biko kụpụtụrụ mgbede anyị aka. Mgbe niile na-ekwu ka ọ na-achị azụ n'ebe ihe emeela. Ndị fashion parade biko pụtarụ n'ọgbọ. Anyị nke pịrị ụvịa ụwa eze. Ehe. Ọ zatara ya ee. Kere, ee? Vincent Ogbonnaya Okoro. Ọ zatara ya ee. Ee, ee. Ehe. Ngwa imechere ọ bụzi ndị ndị na-atụzi aka na-agwa anyị ma ọ zụtara ya ma ọ zụtaghị ya. Ngwa, ngwa, were. Ngwa, onye ọya, were. Mepee ka m mepee. Ngwa, biko, Mention kwuoro anyị kingdom atọ dị n'arụ. Kingdom atọ dị n'arụ. Kindred, edere ya, ee. Biko, kindred atọ, kindred. Biko, kindred n'Igbo ọ bụgịrị nwanne? Ah, ndị ndị ọnụkwụ ọnụkwụ one, ọnụkwụ ọnụkwụ one, ọ dị n'arụ, kpọrọ anyị ya, ọ dị one, branch ka ọ gịnị? Abakaliki branch. Abakaliki branch, ngwa. Ee, ọ sị na ama akụziri. Onye amaghị bezie, biko anyị ga-arịọtụ ndị band ka wee mere anyị ebere. Ka anyị na-eme ihe anyị na-eme ka ọ na-aga aga. Anyị nwere ọnụkwụ atọ na-arụ. Nke mbụ bụ oke nna chi, nke ọzọ bụ eze Igbo na isii, nke ọzọ bụ eze eze agụ. Ee, ngwanụ, ee, were nke gị. Were nke gị. Ọnọdụ unu agaghị agafe. Ah. Unu a na-enyewe. Anyị na-ajụ gị ọ dị anyị na-ajụ village ole dị n'arụ ịgbọrọ anyị ya ga-ịgbọrọ anyị iso n'ime wo. Anyị nwere Branch ga ọ bụ gịnị? Home branch. Ah, mba, nke a wee so. Ngwa, ngwa, sawa. Anyị Ọ nwere lọkọ.